Imo worldwide. Imo worldwide. Imo worldwide. Ah, ah. Hey. Ah. Chekwe, chekwe, chekwe. The family of Mkpado in Umuokpu village, Nkwere, in Nkwere local government area in Imo State, anyị gangan, announces the death of their beloved mother, mother-in-law, grandmother, great-grandmother, auntie, and sister. Ezinne plus Nneoma nwere ugwu under it. Nneoma Egondụ Fidelia Mkpado. Eo! Onye nke a ga-eli on the 20th and the 21st of August 2025. 20th wake keep there. 21st ụzọ a ga-asị ya go well and rest in the bosom of the Almighty God. Onye tikwe n'aka n'ọkwa abụ Hey. Nze Sylvester C. Mkpado for the family. Na ụmụ ya niile, because she had so many children. Ma ndị doctor, ma ndị barrister, ndị engineer, ndị doctor, ndị etc. Nwedị ihe nwaanyị a na-amụfọdụ. Nwaanyị mụgidere nwa, zụọ ụmụ ya, zụọ ha in the ways of the Lord. Ọ ya nke tọkachara m. Onye ọbụla ị hụrụ, ha ncha dịcha very responsible and irreplaceable, remarkable ratification in English. Aghọta m. Akpọtere m gị n'ụra, gị bulie, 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 bulie ihe gụwa. Elebe ihe m kara ibuli before ị kpọtere m n'ụra ka m bulie. Akpọtere m ka m jụọ gị ajụjụ. Ihe ịjụ ka m ele ihe ọzọ ị ga-ajụ m na ụdị gbasara ọnwụ Fidelia. Fidelia nna anyị nwụrụ, star sport or star post, star English. Ndị a jidechi ihe racha ahụ ọkpụkpọ English ha da dị ka nke mmadụ nke ibe ha nke ha gacha na dictionary mapụta ya, star post express. Ya wụ nwaanyị wụ star labara n'eluigwe through the expressway, piam ya baga eluigwe. Ihe ọ pụtara nke so ọwụ na ọwụ ihe ọ pụtara, ndị gara school ji aka ha mee gịnị? Ratify ya. On that very day, ọ ga-adị egwu because asị onye ukwu na onye nta bịawa ka anyị kwanyegara mama anyị ugwu ikpeazụ. Aghọtaga m gị o. Elee ihe ọzọ ị ga-aghọta? Onye nwụọ na si ihe eji ihe ugwu eji onye nwụrụ anwụ Ime ewezigo na-ewu mpa ma ama akọjọ gị, ama asị na ọ pụọla. Ị dịkwa nsọ na m ka wụ mpa gị. Ama asị na ị pụọla. Well, for your mind, I can wụ mpa gị. Mgbe m dị papa you, I dị papa you for a very long time because ị dey motivation. Onye ọbụla nwụrụ ụgba, ihe anyị ga-eme gị na-akwanyere ya ugwu ikpeazụ. Nwaanyị a kwesịrị ka ọha na eze, onye ukwu na onye nta gbakọta ka anyị lie ya because she is a mother, a role model to so many. Ele onye nọ na Nkwere ga-asị na ya benefit her from this woman, nwaanyị that sacrificed everything just to give her children life? Onye Onye a ga onye iji buruzie ya n'obi laba. Ebu m ya n'obi. Ihe m na-eche udeti orukwere akwadoro m o chọ ka m ga-anọgide ruo 20 na 21 nwụchi myipụ gị efe kpọọ m onye oshi. 2021. 20 and 21st of August 2025 aka ga-eli ya. So please, I want everybody to get ready. Let's come and farewell our mother. Si ya ka Chineke bido n'igwe nabata mkpụrụ obi ya na ndokwa, ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị na-ekwere nụ gara aga, site n'ebere nke Chukwu, ka ha zuru ike na ndokwa. Amen. N'aha Nna na Nwa. Onwe ihe ndị ịkọrọ. Nne dị ọrụ, nne dị ihe o, nne ama.